Ndewo oge nwa na-ege m ntị n'ụbọchị nke taa ka eke ime ma mgbe niile m na-ekwusị gị na ọbụla ị nọ ọbụna onye Igbo most ya nọrọ ya kọrọ ọsọ mana kịta ọ bụrụ na onye Naijiria nọrọ ebe ahụ ịma na ebe a ntụkwuru etiti so anyị ga-ekwu gbasalụ ndị na-eme ife nkiri nọ na Britain. Ndewo. Years old, smarter than your old man. Onye nke izi anyị ga-ekwu maka ya taa bụ Chiwetel Ejiofor. I'll be a doctor with a fat wife and 5 sons. Chiwetel Ejiofor bụ onye ama ama dịka onye na-apụta n'ihe nkiri, bụkwa onye odeakwụkwọ, bụrụkwa onye nduzi si na England. A maara ya nke ukwuu maka afọ akpọrọ ya Solomon Not Up n'ihe nkiri 12 Years a Slave nke emepụtara na 2013. Days ago I was with my family. Nke a mere wee họpụta ya maka Oscar na Golden Globe tinyere mmeri BAFTA maka onye na-eme ihe nkiri kasị mma. O sokwa mee ihe a na-akpọ Dirty Pretty Things, Serenity, Kinky Boots, Children of Men, 2012 yana The Martian. What the hell is he thinking right now? And the NASA. Ọrụ ya na-egosi na o nwere ike ịrụ ọrụ dị iche iche nke ọma dịka otu ọbụla esi wee nye ya site n'ihe nkiri dị njọ ruo n'ihe nkiri akụkọ ifo. O nwere ya A1. Chiwetel Ejiofor bụ onye nke amụ na July 10, 1977 na Forest Gate, London, mana nna ya si na Nigeria. Afa mama ya bụ Obiajulu, onye nke bụ a pharmacist. Nna ya wee bụrụ Arinze, bụkwalụ a doctor. Onye nke Igbo wee bụrụ Sophie Okonedo. That was pretty amazing. Sophie Okonedo bụ onye na-eme ihe nkiri na Britain. A mụrụ ya na London na 1968. Nna ya bụkwa onye Nigeria, nne ya bụ onye Britain. A họpụtara ya maka Oscar maka ọrụ ya dịka Tatiana Rusesabagina na Hotel Rwanda na 2004. O tolitere na Chill Hill Estate na Wembley wee mụta ihe nkiri na Royal Academy of Dramatic Arts. O meela ihe na Ace Ventura, When Nature Calls, Dirty Pretty Things, Young Flews na Doctor Who dịka Queen Elizabeth. I mean, obviously because of the scripts and the part. David Oyelowo bụ onye na-emepụta ihe na onye nduzi azụrụ azụ na Lambda. A maara ya nke ukwuu maka ịkpọ Dr. Martin Luther King Jr. na Selma nke 2014. We must march. We must stand up. Nke nwetara ya nhọpụta Golden Globe na mmeri NAACP Image Award. O sokwa mee ihe na Interstellar, United Kingdom, Queen of Catway na Les Miserables ebe ọ bụkwa onye mmepụta. Na 2015, o guzobere David Oyelowo Leadership Scholarship iji nyere ụmụ agbọghọ Nigeria ndị Boko Haram metụtara aka ịgụ akwụkwọ. In my journey as an actor, Onye nke nọ Deborah Ayorinde. Even with everything we've seen. Deborah Ayorinde bụ onye nke a mụrụ na London mana o tolitere na San Jose, California. Ọ gụsịrị akwụkwọ na Howard University na Film Production wee merie Paul Robeson Best Actress Award mgbe ọ ka bụ nwa akwụkwọ. O meela ihe na Them, Riches, Harriet, Girls Trip na True Detective Season 3. A họpụtara ya maka Independent Spirit Award maka ọrụ ya na Them Season 1. I'm the boss. John Boyega bụ onye na-eme ihe nkiri Britain ama ama maka ịkpọ Finn na Star Wars The Force Awakens nke 2015. I was raised to do one thing. Ọ malitere ịbụ onye ama ama na England site n'ihe nkiri Attack the Block na 2011. O sokwa mee ihe na Half of a Yellow Sun, Detroit na The Cycle. Ọ bụ otu n'ime ndị ojii na Britain bụ ụzọ na Hollywood sci-fi blockbusters. Wunmi Mosaku. I was actually born in Nigeria, raised in Manchester, England. Amụrụ Wunmi na July 31st, 1986 na Zaria, Nigeria, ma ọ bụkwa onye na-eme ihe nkiri na onye na-emepụta ihe. A maara ya maka ọrụ ya na His House, Loki. All right. O mekwara ihe n'ihe nkiri ọhụrụ Sinners nke 2025. Give me my money for I cut your black ass. put that blade up. Ọ na-eji ọrụ ya na-ekwu maka akụkọ ndị mbata na ahụmịhe ndị ojii. Damson Idris bụ onye na-eme ihe nkiri Britain ma bụrụkwa onye Nigeria. Ama ama maka ọrụ ya dịka Franklin Saint na usoro Snowfall nke FX. I built this shit. Me.
brick by brick. Ọrụ ahụ wetara ya mmeri NAACP Image Award mana ndị nkatọ tọrọ ya nke ukwuu. Thank you, God. Shout out to my Snowfall family. N'oge na-etebeghị aka, o so Brad Pitt mee ihe na F1 the movie nke 2025 ebe ọ nọ na-akpọ onye ọkwọ n'ụgbọala Formula 1. Ọ ga-apụtakwa dịka Miles Davis n'ihe nkiri Miles and Juliet na-abịa n'iru. Cynthia Erivo bụ onye na-eme ihe nkiri, onye na-abụ abụ na onye na-ede egwu si na England. O meriri Tony Award, Grammy Award na Daytime Emmy ma a họpụtakwara ya ugboro abụọ maka Oscar maka ọrụ ya na Harriet ebe ọ kpọrọ Harriet Tubman. Ọ pụtakwara na Widows, Bad Times at El Royale na Wicked nke 2024 dịka Elphaba. Tupu ihe nkiri, ọ bụ onye ama ama na Broadway maka ọrụ ya na The Color Purple. It's like ridiculous, isn't it? Tosin Cole. Amụrụ Tosin Cole na July 23, 1992 na England. A maara ya maka ịkpọ Lieutenant Bastian na Star Wars, The Force Awakens na Ryan Sinclair, ya na Doctor Who Season 11. Ọ malitere ọrụ ya n'usoro BBC The Court na 2010. Mgbe ọ dị afọ 17, ọ bụ otu n'ime ndị ojii Britain nọ n'usoro sci-fi kacha ewu ewu n'ụwa. It's just about searching for me personally. I wouldn't do it. Hakeem Kae-Kazim, onye nke a bụ onye ama n'ihe nkiri bụkwa Nigerian Britain amụrụ na Nigeria. A maara ya nke ukwuu maka ịkpọ George Rutunguda na Hotel Rwanda nke wetara ihe nkiri ahụ nhọpụta na Oscar. So, what can I do for you? O sokwa mee ihe na Pirates of the Caribbean and World's End, X-Men Origins, Wolverine 24 Season 7 na Black Sails. O nwekwara ọrụ siri ike a na-eji ya eme ihe n'egwuregwu vidiyo dịka Holo na Call of Duty. Part of being an actor is also helping fellow actors. Ọ bụrụ na onye Naijiria nọrọ ebe ahụ, ịma na ebe a ntụkwuru etiti